Ndị Igbo ekenekwa m unu. Ndị Igbo ndị na-anụ m na ndị nna anụ. Ekenekwa m unu ọzọ, asị m ka onye tinye azelu. Ọkwa nwanne unu nwaanyị bụ nwaafọ Igbo, ezigbo nwaada Mrs. Princess Ifi Anijekwu, nke eji Princess Ifi Ugwu wee malụ na Facebook, Instagram na TikTok. O nwere ofu ife nji maka ya wee bịakwa ọzọ n'ụbọchị taata. Ya bụ ife wee gbasalụ okwu akpụ n'ọnụ di na nwaanyị. O nwere ife na-emebizi. N'eziokwu, anyị bụ ụmụ nwaanyị, anyị na-emetekwa ya o, mgbe ụfọdụ anyị adịghị emetekwa ya. Ọ wee bụrụ mgbe ụfọdụ anyị bụ nwaanyị a na-anụ anụ, anyị nwee enyi nwaanyị, ọ bụrụ na onye anyị nwaanyị a bụ onye na-akwado ọfụma, na-adị mma n'anya mgbe ọbụla, na-adị ka a chọrọ, ọ bụrụ na gị na onwero ka ọra gị ka inwe ike ị na-akwado ka o si akwado, na bụ ife bịa ọ na-ewute gị, ị na-achọzi ya n'ụzọ niile ka ọ bụrụ na ị na-adịkwa ka a chọrọ ka onye gị nwaanyị si adị. N'eziokwu, ọ dị mma na anyị ga na-adị ka anyị chọrọ, mana ọ bụrụzi nke ọ ga-abụ na gị na mmadụ na-ama aka, ọ bịa ọ bụrụ ife ga na-eselu gị na di gị, ọ na-ebutelu unu nsogbu n'ezinụlọ. Ịdị mma dị mma, gị bụ nwaanyị enwekwala ya ka ọlụ, maka na a sị na aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. O nwekwala ezigbote aka ọlụ iji na-achọ ka ị na-adịkwa ka a chọrọ, na ọ bụ na aka esiro dị gị ike. O nwekwala ife ị na-alụ iji enweta ife eji adị mma, maka na nwaanyị ọbụla kwesịrị inwe ife ọ na-alụ, inwe ife ị na-eme, ọbụna ọlụ oyibo, ọbụna afịa ka ị na-azụ, ọbụna ọlụ aka, onwe ife ị na-eme iji enweta ife ị ga-eji wee na-enyelu onwe gị aka. Maka na n'ikpeazụ a, sọsọ ụmụ nwoke adịghị emenwuzikwa ya. Ọ mgbe gara aga ka a na-asị na ndị di anyị na-ebu anyị gbuo ma mkpa anyị niile, mana mgbe ikpeazụ a ka o si dị, ọ bụchazịkwa na eziokwu. Isiokwu wee bụrụ, biko ọ bụ na o nwere ka isi nwee enyi nwaanyị na-adị mma, na-adị ọgọ, ọ bụ na ịfụcha ya gị nwee na-achọkwa ka ịdịkwa otu o si adị, ọ bụ na aka sitere gị ike, ọ bụrụzi ife na-ebutelu gị na di gị nsogbu, ọ dịrọkwa mma. Esi na ebe aka lụrụ nwaanyị ka ọ na-atụkwasị di ya. Ọ bụ na ọ dị gị mma ka ị na-adị mma, biko jee chọọ ife ị ga na-eme, ka ị na-enweta ife ị ga-eji na-emezi onwe gị ka ị dị mma. Maka na nwaanyị ọbụla ọ dị mma na ị na-adị mma. Ya bụ na ife ị ga-eji bịa na ebe gị na di gị nọ n'ezinụlọ unu, ọ bụla ife a na-ebutere unu nsogbu, di gị na-afụzi enyi gị nwaanyị, ọ dịka enyi gị nwaanyị a bụ ife na-ebutelu fa nsogbu. Ọ na-afụzi enyi gị nwaanyị, ọ na-afụ enyi gị nwaanyị ka otu esi afụ agwụ na ọ bata n'ụlọ mmadụ. Enyi gị nwaanyị ama ife bụ nsogbu, ọ bụ na gị nwa bụ nwaanyị amarọ ka isi ahazi be gị. Eji m chukwu anyị onye ọbụla wee bụrụ okwu ndụmọdụ, biko ka a na-eme nke a ka a na-emekwa nke ọzọ, maka ụmụ kịlịkịlị ife a bụ ife na-ebuteche nsogbu, mana anyị amarọ na ya bụ nsogbu anyị na-enwe n'ezinụlọ. Ọ bụ na nke di gị na-enye gị adịghị erute izu nke ga na-erute nke enyi gị nwaanyị a na-enwe, welu nke a gote nke olu, weli ya nweta nke lụli ya ma mezie ya,
mee ya otu ọ ga-adị mma ịdịkwa ilikwu ya ma ịkwadokwa n'ụdị a ịdịkwa mma na nke gị, maka na aka niile ararụ. Ọkwa nke nji wee bịa nsị ka m bịakwa kwupụtakwalụ ndị nke m, maka na ụmụ ife a bụkwa ife na-ebutechara anyị nsogbu mana anyị amarọ. Biko onye nnukwu ozi anyị nyere m aka gbasara ya, laikikwa anyị, tinyekwala m ya na echiche gị na comment section, because na mgbe ụfọdụ anyị adịghị ekwutechakwa ya ọfụma. Ọkwa nwanne unu nwaanyị bụ Nwaada Isisi Fianjekwu, a sịkwa na ya dịla onye nụ ma ya dịla onye anị mma, nke onye chiri ya zere. Biko ka ọ dịkwa n'oge ọzọ anyị ga-enwekwanụ, biko njisie n'ike ka ọ dịkwanụ.